Esi m Naịjirịa wee kpọrọ ụmụaka m n'atọ wee jebe obodo oyibo. M wee luo, mụ na di m wee see okwu wee gbasaa. Mụ na ụmụaka n'atọ wee bili. N'ime ụmụaka n'atọ, ofu bụ nwoke, ndị ọzọ na-abọ bụ nwaanyị. Ada m nwaanyị wee bido wee malite wee na-efegharị. Nwere aka nne ya ọnya chaa ọjụ, nwere aka ekpe ya ọnya chaa ọjụ. Unu agbagolu ka esi azụ nwa n'obodo oyibo n'ịma ntị nwatakịrị ife. Ife a ka nwa amaghaligide wee bute afọ ime. Wee besịa, wee sị anyị ewepụna ya na m ga-enyeli ya aka. O wee nọrọ wee mụọ nwa, wee zụba nwa. Ka m na-akọlụ gị ife a na nwa anụnwa dị 2 years and. Nwa m nwaanyị wee bido wee mewe ihe onyonyo n'iru akwụkwọ. Wee bido wee kpataba obere ego. Nwa a wee bido wee gbasaa anya wee na-agwazi m okwu ka ụmụaka. Nkwuo ịbụọ okwuo 20. Though na ọ na-emebie before until o bute afọ ime. Oloko ọ fụlụ na o nidili m. Wee nọ nwayọọ. Wee nyesieli aka. Kịta ị ga-abawakwa gị aka. Wee bidokwa. Ọkwanịa. Nsizi anya ya apụ na ọ pụọ mgbe o ji si o wee bata. Mgbe si a na nke m ama m wee bụ gịnị? Ije abalị. Nke afọ ama mme na be m. Ọkwanịa ihe a wee na-eselu mụ na nwa okwu. Wee nọkata gbọrọ m enyi nwoke nke o nwere enwe. Enyi nwoke a wee sị ya ngwa, ya bulu ifie ka ọ bịa ka ya na ya na-abọbili. M wee kpọọ ngwa m wee sị ya, na ọ dị njọ nwaanyị ijebe nwoke jebili, nwoke emere gị ya. Mana ọ ikwucha igwalụ ntị gị nụrụ maka na ọ nara na-ege ihe m na-ekwu. Ọ bụzi ọga aka ya, ihe sọlị aka ọ na-eme. Kekwana ihe m ga-eme? Nnedi. Olee ofu mbọsị njesie na-abata. Ọ bụrụ na nwatakịrị a pakichaga akpa ya dọba na-achọ ka o bulie pụọ. M wee kwuchie ụzọ wee sị na o nwere ebe ọ na-eje. Na ọ bụgodu na ọ ga-eje na nke enyi nwoke ya kpọnye m nwa ọjụ. M wee jụ na ọ ma mpụ. Mụ dị ya na-abọ wee gachabakwa. Iwe wee baa m afọ echetarazi m n'obodo m nọ. M wee tugoli ọgụ wee tibie ife. Mgbe m ji wee cheta ebe m nọ wee hapụ ya, ọ dịgo late. Nwa wee kunie wee welu fonu wee kpọọ ndị eke. Ndị eke wee bịa wee kpụrụ m. Unu ama ụdị ụjọ tụrụ m that day atụnụrụ m maka na nke a bụ izizi m na-eje na nke ndị eke since nne m ji wee mụọ m. Nne ebe akwa ka ụmụaka. So ọkwanịa ndị mmadụ wee nyebe aka wee chọọlụ m lọya ha wee belụọ m. Mgbe ji wee bata, ọ bụrụ na nwa ebugolu ngwongwo ekulu nwa wee mee gịnị? Jewelu be enyi ya nwoke. Kekwana ihe m ga-eme? Ndị be m. Since mkpa ụmụaka anụnwa mụ na fa na-abọ nọ. Anara m ekogheli maka ụmụ m. And fa niile amachagolo ife. N'ebe afụ njelu ụlọ mkpọrọ ka m nọ wee ghọta that na ndụ m ụnụnwa abụrọkwanụ nke ụmụaka. N'ebe afụ nọ n'ụlọ mkpọrọ ka m nọ wee ghọta that na o nwere ife imegidelu nwa n'ụwa anụnwa ka ọ ka ndụ gị. Ebe afụ ka m nọ wee ghọta na ndụ m ka fọkwanụ nwa obele m nwere ike ime enjoy. So rum afụ m na-alalụ bunia ya. Ọ bụ na nwa ada m nwaanyị bụ ife na-alalụ ebe afụ. Tu a nwa si wee pụọ bidozie nyebezie m ọṅụ. Mfụzia space be m because before ana m efili bụ ka onye nọ n'ime mmiri. Mana kịta ọ dịza m ka ya asị nọ ife ọma mee na ndụ m. Ọkwanịa unu amago na ụmụ nwoke obodo nka na-abụ ya na enyi ya nwoke wee bido n'ọkpụ. Unu agba na ụmụ nwoke obodo onunwa elie ji, elie ede, elie ofe ọra, elie ofe nsala, ife ọbụla afụla elie. Nwoke a wee bido n'ilili nlili. Nwa m wee lụọ ofu mbọsị wee kụchala ọkpa wee bịa be m. Wee sị m mama eni adụ sorry. N'ife abịala nwoke abịa yọọ m mgbaghalụ. Ife nya mee mụ gbaghalụsịa nke nwa. Nchụpụ ya be m the first day. Ọ ganata the second day yọba m yọsịa m. Wee ndị mmadụ bidozie gwaba m okwu jenezi ndị maalụ m. Wee si oke wee kpọọ anya wee sị ya na nsogbu adịrọ na m agbaghalụ gị na nsogbu adịrọ. Ọkwanịa o wee na amụrụ m na ịbịa yọọ m biko wu maka na na ebe ọ nọ nọkwatazi. Ịghọtago mmagali ọ chọrọ ịmagali obele nwa a n'ihi ọkpọ wee pụ maka na ọ fụlụ na mfụlụ nwa a n'anya rinne o wee kpọlụ nwa a wee pụọ ka o wee taa m afụfụ. O wee lụzienu obele nwa ọkpọ wee pụ wee bụzalụ nsogbu dọlụ nyanwa. Yes, ọ fụrụzi n'ụzọ o si amagali ebe ka ị ga-edobe nwa wee pụwa ole esi kwụrụ ụgwọ. So bido n'ịkwụ ụgwọ nwa obele ego a na-akwụ ya n'iru akwụkwọ. O weti ọchịkị ndị ga-enodoli ya nwa anya.
tinyekwolu dị enyi ya nwoke ebidogo maghalịba ike wee kwụlụ ọtọ wee gwa ya o wee cheta nne. Ka ọ yọsalụ m biko nka na-abụ sị m mama na ya chọọ ka ya chigheta azụ be m. Wee paa ihe nke a sị ya mba. N'ịgwa unu eziokwu, ọpụpụ nwa anụnwa pụrụ mee ka mmalụ na ọnyanwa bụ ọgbata ufe n'ime ndụ m. Wee buo ihe acha buo ihe acha wee sị ya mba na m achọrọ ya. Maka na ọ bụrụ na nwa abata kịta mbidokwa ụwa n'isi kuwekwa obele nwa nkusigolu mgbe nnọbe nna m mbidokwa iku nwa mbana mara ikuzi nwa ọzọ. I can't do that. Nwa a wee na-agba nje wee bịa na-ayọ m ka ya move in. Achọrọ bụ ka ọ batazi be m. N'obodo a ọ bụ na ilu 18 years ị kwesịrọzi ibu be nne gị ma ọ be nna gị. Ọ bụ na nne gị na nna gị kwe ka ibulu na befa ma no just for love ma a na-afafu gị n'anya. Anyị nwa bụ ndị ojii anyị na-ekwe ife anyị ji ekwelu because of etu esi wee zụ anyị. Anyị na-amụgide nwa aka nka. Nwanne m, kedu ife ilo? Kedu ife ọdụgụ ka nwaanyị a mee kịta? Onye gbaghalụ nwa a na-atakwu ya ka o bido kwekubekwe nwa bụrụ nwa na-eku. Ka onye ahapụ ya anya jee chọba uwe ya ebe o ji aka ya wee buru ngwongwo ya wee pụọ bie. Gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ịbụ nne adụ ọkwa n'izi. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.